anyị mana ebe ọ nọzi ma a na-agọ ya ọzọ dị na-asị bụ Chukwu na mkpụrụ anaghị na-edokwa ọzọ emenwana anyị ga-ama otu ihe masị m ihe mere ya ya ma bụ n'ọzọ anyị ga-edo ndị dị izugbe ọnwụ anyị adị na ya ma tupu Kraịst ọzọ
ga-afụ na ezi Igbo na Azụlike bidoro ezi Igbo na Lagos steeti mana ịbịa kịta ekwu na ezi Igbo dịzi na n'ime ụlọ ọ dịzi n'ime ụlọ gosiri ezi Igbo kama na Azụlike abụrụ onye mbụ bụ onye mbụ so gosiri gị omume ndị Igbo ibe anyị nwere nsogbu anyị nwere ịbịa ka anyị kwalite omenala anyị kama na ibe mmanwụ na omenala dị ana ụka ha na-emume ma na-ejekwa n'ụka ụka ga-ana ọ bịara abịa ọ ga-analụkwa ịghọta mana omenala anyị dị agamapụ n'aka maka onye si gị na omenala ga-ahụ omeje na abịa jegoro ibe maka ihe arụ ọta abịa dị n'ala Igbo enwere alụsị maọbụ mmụọ agụrụ ya onye a mejekwa na mmiri kwọrụ mmiri mụọ maka onwero mmiri dị n'ala Igbo na-enwero alụsị ya karịa onye chọrọ isi n'onwe ya asị ịghọtago mana onwero omenala Igbo anyị ga-eme nke karịtịa n'obodo dịka ịnụ nwaanyị a ga-aga ọfọ a ga-atụ ụfọdụ agbara ụkwụ ọfọ a ga-agba ọjị bụ isi enweghị ị ga-ejide ọjị ị ga-agụrịrị ọfọ maka ọfọ bụ isi ike ụfọdụ uche na osisi ahụ a na-afụ ị na-afụ mbụ na ndị egede mana o nwere onye na-agụ alụsị dịka mụnwa si ghọta maka mkpọrọ onye pụta n'ụwa rapụ isi Chukwu okike ma Chineke ọgbọba alụsị dịka alụsị ọ ụzọ ndị gboo si wee mara esi efe Chukwu alụmọwa gakwa anyị wee tụ atọ anyị nwere isi na anyị nwere n'ụka maka n'ụka kịta ndị oriri na-ewu na eburu oke onye bụ oke abụọ ya ọkọlọpọlịka ise ọzọ ọ bụrụ ka ọ dị omenala aka na bụ ndị na-awere aba wụzi ala ga-eji ya a ga-eji ya etu a nnọkịta na-akwụ nkịta ibe anyị kịta nke a ga-eme ya oru arọ n'isi ya adịghị eyi ịmapụnatamakwa oyibo na-arụ ọ bụkwu na onwe ka a ga-esi na-alụ akwụkwọ nke ga-egosi ya ihe gbasara omenala Igbo anyị gara ime ka ọma akwụkwọ ahụ Igbo Bala.
Igwe Mbume II, the great chairman of the occasion, Engineer Chibeze Igwe, President Emeritus Aki Ikembe, Aguze Ndị Igbo, nwoke ọma, Chairman of Bureau Committee of now, if I met that soccer mode, after if you are so brilliant, this is oh, if you would take, but even job, we are even doing it. You were only about now, put on only about one the only about one the last functional man and Navy, I never was recipe but I don't know what you're one now. No, I have my sister. Only them could go for that. The welcome at Ifa, those good job. No, I took on the nasi. Can you possibly get a woman here? I'm just having with the lava. What the welcome yesterday night? Now I am Ifa. You are some banana never. I'm a look at them kind of. Is this also off one? But I don't live a leader one. Because he's an institution, he's an icon, he's a man that must be celebrated, he's a man that has left a legacy that everybody should be proud of, especially Igbo people. And I am proud to say that I come from Igbo land. Ikonu, Ogogogo, Brazil, so any other musician or
Oliver was an institution. He's an institution that really represented the Igbo land very well. It did us proud, you know, very proud. And in fact, Oliver Mwokoma, with finesse, with style. He puts in style in everything he's doing, and that's why I admired him, you know. So we've lost somebody, we've lost. It's a big tragedy, and that is why I'm here to celebrate him, whatever it will cost me. Oliver, Oliver Jila Sunday, where Gamba Wanine, Nasundi, the Korean Apollo in the US, Nanogana, Nasubo, Wiki Bunke, I got charge. Even for Bata Tambia, Asakapando, Bacana, Bando Oliver, Ochincha. August, if I not leave, he has left something behind. Bacana, Nasina mother, the of my. When I in when we feel like Erapo behind you. So the band I've seen today will leave his name, you know, and will leave that image of, will continue to propel that Igbo name, Igbo culture, you know, in future. So I'm proud to belong here, and please let us give him a fitting name. I am proud to be part of you people. So if I bunun get me, make a mal people. But I live on Yasoka and I hear Rika. I never been and deal. Well, but you guys lose where I live from you. Working them, we are very industrious, we're very hardworking people, but we need to pull our resources together and build our land. Oliver the Coca, I believe to the Usolo, Okuya, Oifemelu Tata, a national stadium. And on Joya, Fortune Joya, we put our Ogenego, Sikeme, Kewe Bido, in Jama, 25th of October, again Chiatero, Oge, Dinezinam Dopa. For there, no. So, me am Oliver Bobelem on Nupum so Nupum I reach Oliver Waka. If a Basaro Meme Badiana, Oji and on Aguia de Tiputa, de Yinaro. Before they goes in the Ezio Mato Carriego. So, on make off, man. Madu, one or the other new beer, and one or another, see all week. Madonna, no, Mefa, and now time. EGOG, I believe in Fele. EGOG, with a Maduga, a debut shot of Kuroto, Kenechu, Oliver Meruma, and I am a way where now more. Igantin and Garano Band Coneti. And you to your cap, and I out on your Facusil, and I saw Swan and Amaziana. And Lona, Ibona, Monagiana, and Chupueme. I am Asiana to the Omai. Eh? Nundigo cable, Kedozi, Nde, Otui, Ikenga is a Brazil, Mafibo, Netolite, and then I just saw you, but not your men. If I kick Kenga name, Nebu, I'd really form a teacher now. Omwaze, Marono na Antani, the Barubo, and Jakada will don't pack out Yibo.
na ụnụ amaghịzi ebe unu si wee mebisi okwu Igbo bụ Igbo a na-asọpụrụ ife Igbo ji bụrụ Igbo a na-asọpụrụ nne na nna nwa aka ọrụ ọ bụrụ nwa gị too echi ọ na milonia ebe ka i si bụrụ gịnị ka ị mere iji bụrụ Igbo ghọta ife a debe onwe fa adụ ya ịdị na-eme oke mkpọtụ ọ ga-adịrị anyị mma. Daalụ nna.